obodo na-agọzi ndị be anyị onye nwere ego bi obodo ọbụla onwe ego immediately onye nwere ego onwe ego immediately n'obodo nwanne unu nọ onwe onye be anyị n'obodo anaghị emeke more than $4,000 onwe onye be anyị n'obodo anaghị eme ọfụma America unu na-akọ ọnụ ndị be anyị na-ayọ ndị be anyị na-ayọ visa America ayọ onwe onye be anyị nọ America anaghị emeke ego onwe onye be anyị nọ Iran na-emeke ego onye n'obodo na-emeke onwe onye be anyị nọ Lebanon na-emeke ego onye n'obodo na-emeke obodo ya wee nọ line nwentị ịkwụ $4,000 pa ikuchie nye obodo na-enye gị human rights anọ m na apartment na-ekwu okwu na-eti mkpu onwe ife obi akụrụ m aka gị a mana unu some of you people nọcha n'obodo a na-akụ isi na unu anaghị ekwu nwa okwu kwuo okwu dị aka akpụrụ ekpochie unu nọ many country na-ezo ezo ka unu wee ṅụọ mmanya obodo na-akwụ gị ụgwọ kwụọ gị ụgwọ gị cash nye gị insurance nye gị everything nye gị freedom gwa m onye obodo anyị n'obodo anaghị eme ọfụma gwa m onye be anyị nọ Israel anaghị eme ọfụma vute ndị be anyị nọ Iran ka anyị compare the same America unu kpu n'ọnụ ije na embassy ndị be anyị akarịa na America gị nwa na-akọ America ọnụ most of you people and you will never see good thing in life aka m na-agba gị onye ọbụla kpọrọ iwe ọma asị iwe ọma ya labiala you can never get that thing that you have rejected ike wefutela ọnụ kwuo okwu for your own side for your own people iwefutebe ọnụ kwuo iwe na-eme na be yi or Israel na far away from you you survive for one day eme ka nkochi video iwe ndị Gaza mere onye ojii onye Tanzania ejidere onye Tanzania onye ojii dịka gị ezi befie isi wolu mma befie isi na ibu na support the anything about ndị na-egbuyi na be o Israel na-agọzi ụmụ nwanne yi enwe ụmụ nwanne gị ịma many ndị be anyị n'obodo achọzi nna ịma many people akwụkwọ ba anwụgo n'obodo onwere onye che na because of a governor enweta na freedom a na-enwe jeke iwe ebe ndị be anyị na-aṅụle n'ilo jeke iwe ebe ndị be anyị na-agagharị freedom karịa n'obodo ịlụta ọlụ na-enweta $4,000 ihe nweta ya n'obodo a na-akụ isi n'ala ndị be anyị nọ Kuwait na-ebe akwa ndị be anyị nọ Dubai na-ebe akwa ndị be anyị nọ Lebanon na-ebe akwa ndị be anyị nọ Libya na-eficha ụlọ ndị be anyị nọ Egypt na-eti mkpu ndị be anyị nọ Syria na-ayị ala gwagodu m obodo gbara isi gbadara ndụ obodo na-emeke ego obodo na-emeke demon anya ọwụ ya kwụ na-abata nwunye ya na-abata nwunye as long as na ijuru eziokwu yiba mbata nwunye this type of country as long as na ihe etiri iwe ọma ya na-abịala gị n'ụwa ya Israel bata ba anyị ọkwa evuru ibe niile na-eme 1 week ka nye gị